Ọ bụghị iwu na ị ga-eje na River Niger jee kwanye ibu mmiri gị. Ị na-eje na River Niger eje akwanye ibu mmiri gị. Ị ma na mmiri gị ọ na-anabata oke na River Niger? Mmadụ niile na-agbaje River Niger, emeghakwa River Niger River Niger. Ị na-eje na River Niger eje akwaje ibu mmiri gị? Ị jụkwala ese ma mmiri gị ọ bụ nke na-anabata oke na River Niger? Ọ bụghị mmiri niile na-achọ ka akwajelu ha ibu na River Niger. Ọ bụrụgodu na eziokwu eziokwu n'obodo unu nwere ka o si dị, ma ọ na mmiri dị n'obodo unu gbara ọsọ, ma ọ na-amụpụtara gị na kemgbe eji mụpụta gị na ị na-anụ akụkọ n'obodo unu nwere ka ha na mmiri ha si jee, mmiri ahụ gbaa ọsọ. Kaba ahụ tupu ị na-eje River Niger ahụ, kaba ahụ ka ị jụọ ese ka ị marụ na mmiri gị ọ ga-anatakwa oke na River Niger. Emeghakwa ọtụtụ ndị mmadụ a na-agbaje River Niger. Kedu ife unu na-agbajekarịrị River Niger? River Niger ahụ ị na-eje na ya, mmiri gị ọ ga-anabata oke? Mmiri gị na River Niger ọ na-ejekọ? Ọ na-anata oke mbụ mmiri gị na ya bụ River Niger ị na-eje? Ọtụtụ ndị mmadụ nọ na nsogbu n'ụbọchị taa. Ọtụtụ ndị mmadụ nọ n'ife anya mmiri n'ụbọchị taa. Maka ife gịnị? Maka na agwaghakwara na ha, maka na anya onye ọbụla dị na River Niger. Isoro kwuo gbalụ jebe na River Niger. Ịjụghọzi onwe gị ajụjụ, mmụọ so gị, mmiri so gị, kedu ife iwu iwu ya, kedu ife ọ na-eri, kedu ife ọ na-asọ? Asịghịkwa nga ejekwa na River Niger. Ịchọkwa ije River Niger, jebe River Niger, maka na ọ gị nwa ya akpụ ụkwụ makwa ebe ọ na-afụ gị ụfụ. Mana oke na ọlụ gị bụ tupu ị na-eje ya bụ River Niger, kaba ahụ juke na-ese ka ị ghara ịbụ na agwa gị na ọ dị iri, ịchịkọrọ iri wunye na akpa, eju ha ajụ, ego ha agụ, marụ na ọ dịkwa iri n'eziokwu. Enwere ndị bụ na mmiri ha na-emejọgo ha, enwere ndị bụ na mmiri ha na mmiri ha agbago ọsọ, enwere ndị bụ na mmiri ha tara ata, enwere ndị bụ na ndị obodo anaghịzi ekwe maka ife ụka bidoro butelu ka mmadụ gbadaa na mmiri. Oke na ọlụ gị bụ onye ahụ obi gị nabatalụ ka o jee elu ka ọ meelu gị ife dị n'ọlụ mmiri. Depụta mmiri na-atọ ma ọ bụ ịnọ gbara onye ahụ ị chọrọ ka ọ rụọ ọrụ gị ọrụ okirikiri. Ajụ ese malụ mmiri onye ụwa gị maọbụ mmiri chi gị, mmiri gị chọrọ ka a bịa na ya, mmiri ya na mmiri gị na-ejekọ. Eziokwu na mmiri niile bụ mmiri eziokwu, mana mana amalụ na mmiri ọbụla batara na anụ ọbụla na ana ahụ ọ batara na ya adịgo adịghị kedu anọlụ esogo wee mere gịnị wee na-echekwa ya bụ mmiri. Malụkwa amara na ana niile nwere ife ọ na-asọ nsọ. Na anyị bụ ndị Igbo, na anyị bụ ndị Igbo abụghị na mpaghara Igbo ebe isi na mpaghara Igbo ebe nsi na anyị na-emekọ ofu ife. Enwere ife ndị be unu na-eri, ndị be anyị na-asọ. Mgbe ọbụla ị na-eje ije dị otu a, kaba ahụ ka ị malụ ife mmiri so gị maọbụ mmụọ so gị na-asọ nsọ maọbụ ọ chọrọ, ka ọ ghara ịbụ ije chi ije na ijere idozi edozi, ọ bụrụ ije zọnyekwuo okwu n'ọkụ na-ele ele. Ụfọdụ asị ee na fa achọghị ije n'obodo ha, n'obodo ha niile na-ejecha ụka, maka ifie na ebe ọbụla a ga-eji ya bụ na River Niger, na River Niger bụ mmiri ọ ga-abịa ije ha kwa okwu okwu na ụka agwụ. Nwanne m, na Okeke jee na River Niger okwu na ụka agwụ n'isi ya, abụghị ya na mmiri nke gị na-anabata oke na River Niger. Anakwa m agbatịrị River Niger oke ọ ya eri, mana ife m na-akọwa abụ tupu ị na-eje juke na-ese malụ na mmiri gị ka ọ na-abụ na ijecha River Niger ahụ, ọ bụrụkwanụ na ijere nyekwuo mmụọ nọ na River Niger ajọ nni. Maka na ọ bụrụ na mmụọ nọ na River Niger na mmụọ nọ na mmiri nke gị anaghị ejekọ, ngị nwe ijekwanụ na River Niger ahụ jekwanye ibu na ọdụ ka ngị nwe ije chọọ mmụọ n'ọlụ be ya okwu. Ọ kakwa mma na ị chọọrọ mmadụ okwu karịa na ijelu chọọ mmụọ okwu, maka na mmadụ bụ o nwere ike ọ na-abịa ife ụzọ o si abịa mara ụzọ ị ga-esi zebe ya, mana ị chọrọ mmụọ okwu mmụọ bịaba, ịma mfokwu ịma mmakwa ụzọ ị ga-esi wee zebe ya bụ mmụọ. Ka anyị dabụzi na ndị ga-abụ ife ọbụla bịara anyị n'isi anyị eme si na anyị na anyị jelu lụọ ọrụ mmụọ, maọbụ ka anyị dabụzi na ndị ga-abụ asị hakwa n'ebe a akụ hakwa ekwe n'ebe a ịgbalụga na-agbaje, ịma njuzi na ekwe ahụ akụrụ ebe ahụ na ọya ọya edofọkwo gị ahụ, ọya adụkwo gị mma n'ahụ. Ọtụtụ ndị dị iche iche na-agabiga ife mgbu na ife anya mmiri bụ ife ha ji aka ha metala onwe ha, maka ife gịnị? Maka ife ife ha jere eje na a na-alụ ọrụ mmụọ maọbụ ebe ha jere eje. Isiokwu m bụ eziokwu eziokwu, ee mmiri unu adịghịzi, mmiri be nna gị adịghịzi, mmiri unu tara ata, mmiri unu gbara ọsọ, unu enweghị mmiri. Ọtụtụ akụkọ dị iche iche. Ị chọghị ije obodo unu maka na ị chọghị ka ndị mmadụ fụ gị, ị chọghị ije obodo unu maka na ndị be unu maọbụ ndị obodo unu na-eje ụka, nsogbu adịghọ. Mana onye ahụ ị chọọ ka ọ rụọ ọrụ gị ọrụ, kaba ahụ ka edepụta mmiri na-atọ maọbụ ịnọ onene malụ nke mmiri gị na mmiri ka wee jekọ ka ịda abụ na ijechaa ibebe akwa tụba alịlị na chi gị egbuo gị. Chi gị nọkwara onwe ya, ọkwa ngị ji eje metụ ife na-egbu gị. Ada ndị gboo bụ afa m. Ọ bụ na nke a bụ izi na-esonyere anyị, anyị si gị nnọọ. Ife anyị na-eme n'ọgbakọ a bụ ịkwalite ọnọdụ Igbo, mmekọrịta ahụ na nwanne na nwanne na ọdịmma nke Igbo. Ọ bụkwanụ na ị na-esonyebụla anyị na mgbe anyị si gide emedalụ maka na ọ dịghọ fecha fecha. Nyelu maka tụsa ozi a, pinye aka n'akara ịfụnanya, zọnyere m okwu na ngalaba okwu, nke kacha nke zọnye okwu na ngalaba okwu, maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru ka onye ọzọ ga-afụ, ọ baalụ ya uru. Tụsakwalụ m okwu a ka i wee zọpụta otu mkpụrụ obi ma ọ mkpụrụ obi na-abụ. Ka emesịanụ.